maka na oke ihe si agazi n'ụbọchị taa gbasara alụmdi di na nwunye. Ọ na-atụzi m ụjọ ebelebe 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 ole mgbe ka enwe ebelebe dị si hour of the day ndị unu ga-ekwekwe mmadụ zuo oke nkisa ma egebela ya kwaliekwala ụmụ nwoke burunu ntị n'aka o ebabụla ịnọdụ pụta gere o arụ ememe ntị bepele na-amaghị ekwu ha na-akpa mma nke mmadụ review the secret ọ bụzi mkpakọ dị na mgbuo ọ dị taa arụ ememe ụmụ nwaanyị nọ na di achọ dị n'ụwa anyị nọ n'ime ya tata karịala nwa nke mmadụ gwa ya okwu na-esa nwere ọma biko ọtụtụ pere pụlazi pere chere onwe gị
mmadụ ya nwoke ike onye ego ọchịrị ọzụgbọ iwe onye ukwu in case you never know onye na-ekwu listen attentively ọ bụrụ na ị mabeghị onye na-abịa egwu a agwaghị ya ọfụma aha m nwa Okechukwu ọ bụ nwa iwu a ayọ ga-atụrụ m ụjọ maka m atụrụ ụjọ ụda a ga-atụrụ ya ụda ndị enwe m no eziokwu ka ụmụndụ gba mụrụ m na-ewu ndị ọma go and verify ịchọrọ ịma maka ụmụndụ ma go and verify nwa amadịla ikelele m ata ka agara aga ọkwa hụrụ ndị a ụmụ Jenzy mothers ndị a Paul ihe na-akpọ ha n'ọnụ you should know whom you marry you should know whom you marry trust and nwanne ọrụ ka m ka trust and obe ọkwa na bago for enduro all those stories that nobody has ever told in the olden days no our time to do it now our time to do it now mgbe ọbụla ekwuere ha ụdị ụka ahụ nwunye ka ịgbanye ihe ga-agba ha mkpake nwanne ga-emu ntị na ya kete akike ruola otu nwoke mara mbọ bịara Owere kwa nwanne anyị nwoke mara mbọ bịara Owere azụ ahịa ya ọ na-eme ọfụma otu ụbọchị ya gawa Ọnịcha aga ịzụ ahịa oge ọ zụchara ahịa ya si ka ya rie nri agụrụ ejide nwoke ebe na na-eri nri ihe eme ọmadịsị ya ga-eri something ya welite aka ego ele nwata nwanyị ọma mara mma ihe amasị ya sampe ya kpụdebe ya nso ha na-awakparị manụ a na-akpa nọ na-adamụ ya kpụdebe ya nso ha na-awakparị manụ ya ebedebe ha gbagide nkata ya kpọrọ ya lakụme ụfọdụ ha na ha dịrị ha gbagide nkata ya kpọrọ ya lakụme ya mma ha gbadagbada ya kpọrọ ya lakụme lowe ewere one weekend ha ba akụọ ịhụnanụ ndị gela lamakwanụ nwatụ nwaanyị alama okwu ha the next weekend ọkpụkpa ya ọbịakpa a na-agba kụrịmanụ ebelebe every weekend ga-alada na ha na-awa ekporimanụ ịbabụla anaga ojige alada ha na-awa ekporimanụ ọ na-asị one day weekend hustle ofu enyi ya nwoke ajụọ ya sị onye dị ife a